Okwu ndị ọdịnaka ọka ebe ya ba. Okay, now. Anyị nọ side a.